Ụmụnne m na ụmụnna m ele ọtọ nọrọ na nwekwarechi ha nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchashiala n'umo eye anụ m otu nwanne nwoke akpọ m na fon n'iwe na ọnụma obi eju ya onu juru ya n'obi ya sị m nwaanyị mba nnọọ nza ya sị m na ya chọrọ ka m gbara ya nne mụrụ ya n'anwụ na ya chọrọ ka m gbara ya nne n'anwụ na nne ya egbuole na nne ya akpali na nne mụrụ ya na ọwụ amụsụ na-ata chọọ m ikpewe n'olu oyibo na nne na ọwa amụsụ nọ nne ya mere nna ya ji nwụchuo na ya wụ diọkpara na isi obi rure ka nne ya si ya ga-abata na ya agaghị eti isi na nne na-achụ ya n'ime mmụọ na-achụ ya n'ihe na mgbara ya nne na-anwụ ka ọ ga-awa enwe ihe mere ya ka ụwa nọrọ ya gaa n'ihu sị na nna ya nwụrụ mgbe ya dị 16 years na ya dị 44 years now ya alụọkwala na nwaanyị chiọmụ ọ nọkwa n'ala bekee nna ya anwụkwuo nọ ya nwa nwoke diọkpara kwesịrị ịnọchi isi obi nna ya mana nne mụrụ ya na-agwa ya na as long as ya dị ndụ ya ka nọkwa n'ụlọ di ya na ya adịghị welcome ya ga-anabata ya n'isi obi na ewepụ anya n'ime na-achọzi iwere isi obi ruru enye ka ya toro na anọ n'elu ya ala ebe ya chọrọ ịrụ ụlọ nne ya ere ya ya nọrọ nga were polisi land ya ndị ahụ gara aga zụrụ ya mmanya knowing fully well na ya etopụtala dimkpa and ọ ya nwa ka ekwesịrị ịhụ ma dị sure that na ya dị aware of ala anụnụ ha zụga eme ihu ya ka ha banyere n'ọrụ ahụ ya ewere polisi ga mee arrest mmanya ewere kpọọ nwanne nwoke ka etoro ka aha elọta ha agaghị ebe lụọ the family the people na-eshote nugide ya na nwanne nna ya ka a mụrụ n'ụlọ ke bastard na ụmụnne nna ya nwụchicha na nna ya na onwe ka ya nwụkwuone na ihe mmanya na-eme ya na okwu ọ nọ na-agwa ya mmanya ga-ebido igwe ya okwu ọjọọ ọ na-agwa ya okwu ka ya nwụọ di ya nne ya sị ma ya arụghị ndụ ọ bata n'isi obi ya na enwebeghị nne na-amebe ya ebe ọbụla ya gara asị nne ya na nwanne nna ya chọga ya ogbugbu taa na echi na m were ihe gbasara okwu nne ya na ọgbara ya nọ n'anwụ na ya ga-esendịrị m pikchọ nne na nwanne nna ya na ọnkụlụ ya nke bastard na ọsọ amụrụ ya n'ụlọ na ọ na-arị o bidoro iri mmanya elu mgbe nna ya rị ndụ rigide mmanya elu tili nna ya nwụọ tii na ya na mmanya ka na-apịtọ onye agwala nne ya na ọ na-arụ ala n'ụlọ nna ya na-ekwu eze elu na arụ ahụ ala ahụ nọ na ọ na-arụ mbereji nna ya ga-echekwa na ya na nne ya hụ ahịhịa kpọrọ nkụ asọ nga aka ndụ ya nọ na ọ na-aga ịtụpụ ya na nwaanyị mba nnọọ na otu ya na-agwa m ihe mgbe na ọ bụ aka jụgacha ya oyi na ụta ka a na-achụ ya spiritually na ya ga-esendịrị m pikchọ mmanya sendịrị m pikchọ ọnkụl ya ahụ sendịara m aha ya sendịkwara m village address full address ebe ha shi na mgba ya na anwa adị ama ụwa tụọ ya echi ha ga-ahụ ya ha marakwa na ọ nne mụrụ ya gburu ya na nwanne nna ya rịga ya elu from mgbe nna ya rụ ndụ na nna ya nwụrụ mgbe ya dị 16 years ugbu a na ya dị 44 years ihe nne megekwe na-emekwe na ụmụnne nna ya egbuchichana ha gbuo nna ya na-enwezi onye fọrọ na ọ ya nwa kwesịrị ịnọchi anya nne na nwanne nna ya ahụ nọ na amụrụ n'ụlọ achọtachịrị na ha arụghị ndụ ya bata ụmụnne m okwu ekwulekwucha nsị ya nwanne m nwoke ya sị nwanne m ya sị ụdịrị obi ahụ ị nwere ibu ugbu a toshedere gị na ị ga-eji emebie ihe ị ga-ewetu obi ihe i kwuru akwesịghị nwoke dị ọkpara isi obi mara gị n'aka ị mahụ pawa ị nwere over that your compound ọ na ịma ị gaghị adị worried like this esendela abọdala isend picture mmanụ na picture your uncle ka m ga-agbawa ha n'anwụ ihe a family issue onye a na-ekwu okwu ya bụ mmanụ bụrụ n'afọ 9 months now ese dị 44 years mmanụ ọrụzi afọ ole ọ gbadana ụfọkwara na ya gịrị ugbu a chi ya chọta ya enwere ụfọdụ ihe ị ga-eme taa echi ka ị ga-regret ya ịmụrụ ụmụ ịmụrụ nwaanyị ịmụrụ nwoke ọ bụrụ na iwepụta pikchọ mama gị gbaa ya n'anwụ n'ụdị a na-akpụ ya winch n'ịntanetị ekwu ihe ndị a niile ndị obodo unu ga-adownload ya ndị dị iche iche ga-adownload ya ha ga-esave ya na their phones is never going down ọ ga-anọgide there till the end of technology ọ bụrụ na rekọd dị otu a pụta n'ịntanetị site n'ọnụ gbasara mma mụrụ ṅụ ị gaghị aghọta the damage until ofu nwa nwaanyị etopụta elu di ihe a nwere ike ime ihere imebiri ya alụmdi mebiere ndị ka nwaanyị
mebiere ndị ke nwoke ihe gbasara ịlụ di na nwunye. Ọ wee tishi ha sị na nna ya sị nne ya witch na vidio ha na ọ nọkwa n'ịntanetị na ha achọghị ụdịka famili a ebe a, na nne mụrụ ya na witch gaa n'ịntanetị gbaa nne ya n'anwụ. Ọ ga-enye ụmụ gị nsogbu. You will be creating a future damage for them. Ọ ga-enye your family bad record. And ị na-ekwu okwu ịgba ya n'ịntanetị ife ile na-eme gị mmanụ. She's an old woman. Ọ ma ihe ịkọga. O send ha chọghị ịma. Ọ gaghị egbochi ya ime ihe ọ na-eme. Therefore, you cannot fight this fight on the internet. Enwere ọgụ internet. Nwee ọgụ dịra ime mmụọ. Ya ọgụ ime mmụọ ka ị na-agba. Ọ bụrụ na at the age of 16 ị witness na mgbe nna ṅụrụ ndụ na enwere ihe nne na nwanne nna na-eme ọwa arụ rute n'ọnwụ ọwa arụ, ụmụnne nna ha apụta ịlụrụ nna ha eji ha anya ya sị ha pụọrọ ya na ha ewepụrụ ya ọnụ. Ha ewepụkwara ya ọnụ kpatara na o jiri agide enwe onye letere ya nwa ivunu mmanụ ya nwa ruo ugbeene dị ọkpara mara n'aka isi obi mara n'aka nne na the same man na-asị na ị gaghị eti isi gaghị abata. Ka ngwa ọ bụrụ na eze ndị eze bi n'eluigwe nọnyere ha, ị gaghị ahụ dọkwu gawa ala bekee, ị gaghị na-emeda ọfụma, ị gaghị akọta onwe gị, ị gaghị aghọta onwe gị ada, ị ga na-akụ akụ. Mana Chukwu nọnyere gị, they went very far to fight from there. Ọ bụrụ na Chineke anọnyere gị, ọ bụrụ na ihe ha na-eme n'isi gị na ere, ị gaghị alụ nwaanyị ma ọ fọzikwa ịmụ nwa, ị gaghị ahụ dọkwu mmeji akwụkwọ ya dị successful gị gawa ala bekee nọrọ ebe na-eme ọfụma. Therefore, gị na chi nsọ. Your mother is an old woman. Obodo unu mara nke wee eziokwu. Even though na ikekwe nwere otu esi kwuo isi obi wee isi obi nwunye ga-adọshin ya ibu dị ọkpara. Ihe ị ga-eme nwata ị ga-eshi ọ mmadụ ga-ekwetere gị aja mberezi nna gị ọ ị ga-alọta bịa ekwere were ya gawa ebe ọbụla nọ ugwu iji onwe gị wee every morning before gị ṅụọ mmiri before gị mee anything gị takaracha aja ahụ small pụta ezi gị bido jụọ ogo. Ị ga-ebido ịjụ ogu ahụ from ịkpọ aha nna gị ndị nke ị chetara aha ha na ọha nwa nọ n'isi obi a nụchapụrụ onye ka nụchapụ onye ka pụrụ ọma nna gị n'aka na nna gị anwụọ na ọ bụ nwa wụdị ọkpara nna gị n'isi obi ahụ mara gị n'aka na onye ọbụla ga-apụta si na ị gaghị apụta ị gaghị adị ndụ nọrọ n'isi obi mara gị n'aka na onye ahụ ga-anọ ebe a Ogbunigwe George gị na-ajụ ya wogo na enwe onye na-ara ishe ihe enwe onye ijiki ya n'isi obi nna gị mara gị n'aka by right and culture na ọgụ kwesịrị ịnọchi anya nna gị. Mana onye ọbụla mmadụ awa gbara na-ebilite sị mba na ihe ruru m na oche ruru m na ị gaghị enọrị ya na onye ahụ ga-anọrị ya na oji ihe nwata weli aka ya elu aka jie ya na ọ ga-ewetu ya. Eze ndị eze aka jie onye ji ihe ị ga na-ajụ ogo nọrọkwa ebe ahụ nekwa ele Chinehu ihuji ụmụ gị na-etolite nne gị na-akajiga ma ya ma nwanne nna gị ha na-akajije ihe na-ahụkwa ụbọchị a na-aga. Time will change everything. Time will change everything. Now iji ụmụ ọ bụrụ na ị ga-agide ihe na ugbu enwe ihe mere ụmụ gị ga-ata ahụ ugwu iji ụmụ gị wee dị ndụ raise ha eto n'ihu gị mma ọ gaghị anọ forever and ever. Otu ụbọchị chi ga-achọta chi chọta ya nwanne gị ka ị toro agaghị apụta ya bịa dochiwa n'isi obi ọ dịghị possible. Nwanne nna gị ahụ otu ụmụnne naanị ya ma ihe mere na otu o siri mee ọ ga-adọwakwa ụmụnne otu ụbọchị. Ị nidiri time abịala bịa ka ị lụwa ka ị gawa abịala ka ị gbawa n'anwụ. Don't use any other blogger gị na gị post picture mmanụ kọwa ihe na ugbe ya kọga na ọ dị mkpa ka ị were clear eyes ṅụ. Aga m erife ṅụ ebe m na-aga dọrọ ikikere ụgbajuo dọrọ onye sị na Chineke adịghị ndụ that person is deceiving himself. Chineke agaghị ahụ change ya. We will talk about that further. Mana ihe m chọrọ ka ime wetu obi bịakwala gị bịa mmegharịwa na enwere ya chọga nke chọọ onye ga-achụ. Don't do that. Gị wuru dị ọkpara ka na-adịghị ọcha ịgbalụ onwe gị the highest ụta onye iro nwere ka ịgba ijili aka gị gbaa ya ọma mee ka aka gị dị ọcha achụla ma nwanne nna gị ma nne gị this and that and aka ahụ ịsụjuga gị oyi because of gịnị ị werela ibu bụ echiche gị mmụọ gị na-agbagharị n'ebe dị iche iche. Ị na-edere relax wepụcha obi kpamkpam ị na-ala bekee gị na ụmụ gị ihe ọma ị ga-emere onwe gị ọwụ ka ụmụ gị too gị n'ihu. Chinehu nne gị na-agbada ọnkụlụ gị ahụ na-agbada ụmụ gị na-agbagote. Stay for your children, live for them.
obodo mara ngasị dị ọkpara nna nga achọ nne nga ahụ ọnga nwunye ga-adoshi nụ isi obi nna nga. Be rest assured. Otu ya isi ihe ebegenụ bidere n'ihu nna nga mgbe nna nga dị ndụ. And na ụmụnne nna nga eti ọnụ ịdọ nwanne ha nwoke. Your mother emegherie nna nga anya rikpo n'ime nna nga yuzo nna nga chọọ ụmụnne ya chụkege ha. Enwezi ndị kwesịrị gbatara ya ọsa adazi azụ. Gbatara nụ ọrịa jiri gbuo ya ụmụnne ya bịaketezi because ọ chọọla ha so ha etikwala isi. Now this man ịkpọga bastard. Ịmabeghị ma nne nga ojikwa anya emege ihe o mege. Enwe nwaanyị ga-amụ nwa isi nwa dị ọkpara ya chụwa ya ka egbuo. Sokwa kege na ya bịaketekwala na ya ntikwala isi. A ga-enwere something dị wrong. Ọ bụrụ na ụmụnne nna nga anwụchichana ofozie ke bastard na o rukwere ka ajọ ọsọ onye egbuge ha. Ịma bụ onye ji ibe tikpọga mmanụ wiche nwere ike ọwụ mmanụ eji ha anya ya wụrụ na nwanne nna nga ahụ achọọla nna nga onweta ya chọọ ihe ọ ga-eme onweta ya eyuzuzie nwunye ya kekwe nwaanyị ahụ eji ha anya. Ọ dị mkpa ka ịgbọkwụ na break. Allow time to tick further. Ụmụnne m ọhịa m gwere enwekwa ihe unu ga-atụkwasịra m unu atụkwasịra m ya. Ịnụ ngala ewu nne kpachapụ anya ṅụ ụmụ ṅụ na-ele ṅụ elegote gị na nna ha si biri site na nwata ha nwa ga-awụ the upright judges na-enweghị ike ịtụgide nne ọ nna. Kpachapụ anya ṅụ mara ihe ị na-eme n'ihu ụmụ gị. Ọ dị mkpa. Ụmụnne m ọhịa m gwere nkwa ihe unu ga-atụkwasị ya unu atụkwasị ya biko nụ udo dịrị unu.